Arụ mma mmanụ oke Igbo mma mmanụ ụmụ nwanyị ori ihe anyị ga-alịrị ndị ọma na-agalị arụ oke Igbo bụ ndị ọma na-agalị ndị ọma dị mma anyị ga-alịrị ndị ọma na-agalị arụ oke Igbo bụ ndị ọma na-agalị ndị ọma dị mma anyị ga-alịrị ndị ọma na-agalị arụ oke Igbo bụ ndị ọma na-agalị ndị ọma dị mma anyị ga-alịrị ndị ọma na-agalị arụ oke Igbo bụ ndị ọma na-agalị ndị ọma ka bịara late maka m bụrụ na wee gbuchala dị ewu megba ihe niile ndewo mụ bụkwanụ onye nọ ndụ taa ele nwoke n'ọnụ bụ ochie oche n'ọnụ ụlọ ndị ọha na-ekpu oke nnachi ama bụ ochie oche ndewo na-achọ ka anyị mara taa bụ izu arụ ndị amaghị arụ na-ekpu izu Adam nọrọ izu bụ mgbe ọ na-ekele nna nna bụ na nne nne bụ na wee ruo na mgbe a na-enyewa ihe ndị ụwa na-abụkwa wa na-eretụkwa mara na wo ndị dịkwa ndụ na-ekele bụ na-arịọkwa arịrịọ bụ mekwa ka udo na ịfụnanya na ihe mụtara aka onye anyị ndụ ka nke mmụ anyị ndụ kara nke onye nwụrụ anwụ nyekwawo ngozi mekwa onwe ego ọ na ego ka iji ewu ego ka iji eme mkpa niile ele onye nọ ndụ ọ bụ ndụ ndewo maazị ndewo biko kọwatara anyị aba gị na Ebiza Godwin Okereke nwe Ezagwu n'Ọkwara nọ na mmemme a taa mụ na-ekene Chineke na-asị na ihe ekwu eziokwu a na-ekwu na-arọkọpụta ihe ọ bụghị ọtụtụ okwu dị n'ime ka ọ dịkwa aga edewere na mbụ ka ọ ga na-agakwa n'iru nke a ka m na-asị Chineke mezuo ihe niile anyị na-eme n'ebe a ka ọ gaa na nzu ndewo sa ndewo ni ndewo maazị biko kọwatara anyị afa gị na Ebiza. Onye Amaọba and ihe m bịakwanyere ya taa mụnwa aha m bụ Onyekachi Igboko from Amaọba. Yes. Ndewo. And ihe anyị bịakwanụrụ because of ihe izu arụ ihe anyị kwere bịa nọrọ ọhịa ka anyị fụ na ọ na-aga ọfụma. Ndewo. Ndewo. Biko kọwatara anyị aba gị na Ebiza. Aba m bụ Maazị Nnamdi Okoronkwọ Onyejirowo. Abụ m nwa afọ Obi Nkịta, nwa ndị Akweke n'ime Obi Nkịta Arụchukwu. Biko gwatụ anyị ihe na-eme na ebe a taa. Taa bụ izu Arụchukwu, so ọwụ ya mere m ji bịa n'ebe a taa ka m bịa soro ndị oke nnachi bụ ndị oke Kano oke Oroke mee izu arụ. Abalị ndewo. Unu jisi ike. Ndewo sa. Ndewo. Maazị biko kọwatara anyị aba gị. Aba m bụ Chief Godwin Ogbonnaya. Iwuru onye ya. Abụ m onye Obi Nkịta, nwa Ezagwu n'Ọkwara. Biko maazị biko kọwatara ihe na-eme n'ebe a taa. Taa bụ izu arụ. Na ebe anyị nọ ugbu a bụ Ogbuti His Majesty Eze Godwin Kano Okoroke, onye arụ chiri eze dịka eze arụ the 9th of Arụchukwu Kingdom. Ndị anyị ihe wish gị for taa. Taa nwa ihe a na-eme taa bụ taa ka a na-ezira na
arụ ebido na Ikeji gwa ebido small town in September now anyị abaghịzi Ikeji proper so a na-aga ọfọ taa maka udo na Arụ ma ndụ na-arụ isi ike ji anyị tiri na anị ka ọ na-aga ọ na-eme aga ma bụ na-eru Ikeji anyị ebupụta ya onye ọbụla ya rie so anyị na-ekele Chineke taa na anyị dị ndụ na-agba afọ because onye abụ ịgba afọ and onye gbara afọ na-ekele Chineke ya so Chineke ndị ichie ala Arụ ka a na-ekele taa na o mere ka anyị gbaa afọ ndị na-ehụrụ ebe a bụ ndị Arụ ndị so na-akwagide ihe a na-eme taa biko ka ụmụ Arụ niile ma na izu a na-emeni ya taa na eze Godwin Kanide hụrụ na ihe dum na-aga nke ọma and ọ nọ nwa n'etiti anyị ndewo Maazị ndewo biko kọwatụ anyị afọ gị na ebe iza Maazị Michael Kano Okeke from Oroya. Okay, sir. Yes. I'm Kandoro. Taa bụ izu Arụ anyị na eme na ewute anyị ebe. Yes. Ndewo Maazị. Ndewo my brother. Ndewo sir. Ndewo. Maazị biko kọwatụrụ anyị afọ gị na ebe iza. Mụ onwe bụ Maazị Chinonyere Chijioke eze oge amụkwa. Taa bụ izu Arụ Okennachi. Anọ m na nke eze Arụ bụ Maazị Godwin Kanu Ide. Anyị na-eme mmemme ekwesịrị ime kpọkuo ọbasi dị n'elu, kpọkuo ndị ichie Arụ, kpọkuo ndị ichie Ọrọ, na-asị na onye ji ihe nwata aka nwe ya eweda aka ya nyekwa onye nwe ihe bụ Maazị Godwin Kanu na nna anyị guzosiri ike ebe anyị nọ ya. Njem niile a na-aga ma kọtụ ma sịkwa ya ma ọsịrị ya anyị nọsi ike, anyị nọ n'ụzọ ziri ezi na-ekwu eziokwu ka ọ dịrị Arụ mma. Onye ọbụla nwa Arụ ọbụla si na ya bịara imebi alị Arụ ise ọfọ and onye bịara abịa ma nwa amụrụ amụ na mba, onye mba tụwara ime ya kpọrọ ya bịa na Arụ ya si ya bịara imebi Arụ mebie ya ọfọ. Anyị gara ekwu na ọ ma dịrị onye ukwu mma dịrị onye nta mma. Onye ukwu si na onye nta agaghị ebilite, ndị isi Arụ mee onye ya fopụ ya. Onye nta sịkwa na onye ukwu agaghị adị ndụ, ndị isi Arụ fopụ ya. Ihe nọ bụ biri ka mbiri, ụzọ mmiri echikwa bọta ụzọ nkụ ma echi. Ndewo sa ndewo. Maazị mbụ n'oge ochie n'etiti anyị. Maazị biko kọwatụrụ anyị afọ gị na ebe iza Maazị. Biko na-ewekwu iwe biko nye m na-akpọbụrụ inyi ọmụmụ bụ onye ọha afa mbọ ọjị oje ọjị ide ide Kanu KANU Okoro OKORO Nachi NNACHI. Take it. There I go. Mo bụkwanụ onye nọ ndụ taa ele nwoke n'ọnụ bụ ochie na ọnụ ụlọ ndị ọha na-ekwu Okennachi ama bụ ochie taa. Ndewo. Na-achọ ka anyị mara taa bụ izu Arụ. Ndị amaghị Arụ na-ekwu izu aga m nọrọ. Izu bụ mgbe ọ na-ekele nna bụ na nne bụ na wee ruo na mgbe a na-enyewa ihe ndị ụwa na-abụkwa wa na-eretụkwa mara na wo ndị nọkwa ndụ na-ekele bụ na-arịọkwa arịrịọ wee mekwa ka udo na ịfụnanya na ihe mgbedịra aka onye anyị ndụ ka nke mmụọ anyị ndụ kara nke onye ụra ahụ nyekwawo ngozi mekwa onwe ego ọ na-ego ka ije ewu ego ka ije eme mkpa niile ele onye nọ ndụ. I go on
ya wụ eze Dr. Kanu Akanu eze Ibom isii agawala n'ala ogo Ibom etiti ịga emezu omenala inye ndị ichie nriwo taa wụnụ izu arụ anụ nriwo ehela ka aganye ndị ichie nri eze Dr. Kanu Akanu eze Ibom isii anụ eze Ojari onye agawala n'ala ogo ugbu a ebe anyị na-agazi ugbu a ka anyị ga mezuo omenala nke ikpeazụ abatawala na ala ogo Ibom isii eze Ibom isii eze Ojari Maazị Alex ugbu a ka a na-aba na ala ogo ka emezuo omenala ugbu a ka a na-aga inye ndị ichie nri omenala dị mbụ dịrị nzagbo a na-emekwana kwa afọ anaghị eme kwa afọ ghara afọ ọ dị mbụ ebe ahụ ala ogo Ibom etiti wụkwa ala ogo Ibom isii ebe a ka a na-anọ ekpunye eze arụ ọbụla okpu ebe a ka nọkwa kpunye Maazị eze arụ eze Godi Kanu Ide anyị erutewela na njedebe ugbu a Ibom isii mmaman Aroki Igbo mmaman o icharo gị maka sikpe na ego ihe anyị sirere na agha ka anyị na-eme afọ niile ibe abịbịa na-ekwu eze arụ gwa ya bụ abịa oke Igbo o si ya na-emegharị ya ịchụrụ ya gaa o si ya na-emebi ihe arụ ịchụrụ ya gaa o si ya na-emebi omenala arụ omenala arụ ọfọ o si arụ abụ edo edo ezinụlọ ya ma edo ọfọ Igbo oche eze Ibom isii abụghị ha na-ebugharị abụ onye ji na saa bụ eze ọnwụ ebe a ka ogbu dị ezi Ibom isii ebe a ka akpọgasi onye ọ bịa na-akpara Ibom isii ka were nwa nkwụngwụ nna ya dị ya n'ọgbụka m ọkpụkpụ blọkụ onu si ya onye ọbụ ezi onye na-eme ihe dị agụ anyị na ndụ onye ukwu ndụ onye nta ndị ụmụ Ibom isii ụmụ arụ ndị kwere n'eziokwu ndụ ma dịrị m ọfọ ndị ekweghị n'eziokwu ime wo chegharịa ma o chegharịa were ala ọfọ aja ama igburukwu dudu nkwu mmadụ adụrụ eri ị hụla eze aka ya dị ụcha onye chekwa ndị ichie nri o werekwa tinyekwa n'ọnụ izi gị na aka ya dị ụcha eze omenala ndị bekee na-ekunu the traditional king ihe niile na nwaga n'anya ọ gara ịbịa na njedobe taa wo izu arụ enyela ha ndị enyehala ha mmanya emezuola omenala izu arụ taa ọ gara ịbịa na njedebe enyela ha nri nye ha mmanya ọkụ mmanya mmiri ka a na-enyezi ha ugbu a onye aka ya adịghị ụcha anaghị abịa n'ala ogo atụ mmanya mewụkwanụ eze Ibom isii ị naghị abịa n'ala ogo Ibom etiti atụ mmanya onye aka ya dị ụcha na-abịa ebe Joe Ibom isii mmaman Aroki Igbo mmaman Ibom oburu mmaman
Maazị Nnawo Maazị Avanwo Maazị Okoronkwo Nwosu aka Efuaru akwụkwọ m nwa Ibom etiti biko Maazị ndatụ ihe wụ afa gị anaghị na-eme n'ụbọchị nke taa Avanwo Maazị Alex Ọjị onye na-sitere ụjọ kama aga arụzadoro ugbu na nkewa ndị gọọmenti bịara kewa omenala nke aka makwa na Ibom Isii nke arụmarụ bụ Maazị Kanu Nwankanu ọka akwa ebe anyị so dịka ihe onyonyo azụ na-aga ele anyị mma bụ ndị ochie oche ka akwakwara ya ụmụafọ ya na anọziri ọbụla na ebe ụbọchị zadị so ihe anyị bịara ebe a taa bụ izu arụ so e nwere ebe a na-arụ na asa anọkọtara ndị ahụ na-abịa ụmụ Igbo dị iche sịkwa ha bịara na anya ọga ụlọ ọdụ na ama abụ isi so anyị si ka anyị ziri ozi na ihe anyị disadịrị anyị ime ndidi gọọmenti mere gbaa mbọ Maazị Kanu Nwankanu achọghị ọbara mmadụ imebu ọbara n'isi ebe ọ nọ na-adịla ya ọya asị ngwa na ha tụrụ onye ha na-eme anyị niile anyị weba mmanya anyị ti mma anyị n'ọgbọ anyị hapụ anyị gbakwa nkịtị kama anyị na-anọ anyị na-eme anọ tutu ruo ebighị mgbe o kwere na nke ọma ọya onwe ya mana omenala mana ụzọ ọhịa niile aga ọjị ndewo Maazị ịma according to unu nwawu ndị arụ ọ sị na onye ji ihe nwata welie aka atọ mgbe aka ṅụrị na ọ ma ewetu ya ndewo Maazị m na-ekele unu ibe ọ dị ukwuu n'ụbọchị nke taa anyị na-anabata ndị niile bịara izu arụ na Palace His Royal Highness Eze Dr. Kanu Nwankanu ndị nọkwa na mba anyị makwa na unu ha celebrate ndị ụmụnne anyị nọ na Lagos ma Abuja ma Aba ma Lagos ma Port Harcourt ma Enugu anyị na-ekele onye ọbụla njisi ike ebe ọbụla nọ biko amadoro onye ọbụla na mma n'ụbọchị nke taa biko ndewo Maazị biko anyị chọrọ ịmatụ afa gị ana marakwa na ihe a na-eme n'ụbọchị nke taa onye ọbụla ji nọkata aha ụlọ Maazị Ndayam Ogbonna ya ndewo Maazị ahụ onye ndị owu eze ufere ndewo Maazị gị ka a na-emekwara n'ụbọchị nke taa onye ọbụla ji ju ebe a ihe anyị bụrụ na-eme nwa n'izu ụtụtụ anyị nọbe nwa ihe na-abụ na-eme n'izu arụ Eze Ibom na Ibom Isii Eze Kanu Nwankanu o kwuru ụmụnne na ha bịa ka anyị mee izu ka anyị na-anọrọ susuo ọnụ ọkwa ihe anyị nọ andọ na ha aga n'izu ịnụna so Maazị izu arụ a so ọ na-aga n'anya emelakwa omenala na ala oge Ibom Isii ebe ọha na-anọ je ekpe eze arụ emelekwa omenala ebe aga na ogo ndị ichie na ndị ichie ndị ichie a na-arụ mgbe omenala ya na ya so ebe bụ nne ya mgbe ogbere ya pụta ọ ya nwụ na anyị nọ nwa ebe anyị nụkwa nne ndewo nna ndewo ada ọ ya nwụ na anyị nọ nwa ugbu a ihe anyị nọ bụ mmeriga ngwongwo nọ ha na ha emedokọta ngwongwo anyị na-nwe eri ngwongwo ihe nọ anaghị eri ngwongwo ndị ngwongwo na-adakwa mgbe na-adịghị anya Maazị anyị ka ma join kwa gị ọdọ ejitakwa ihe ọdọ pụrụ icho ndewo Maazị ebe onye tabi izu arụ Maazị biko anyị chọrọ mmatụ ngene wu afa gị Maazị afam Maazị afam ga
Azik Kanu. Maazị Kanu Okereke Eze. Maazị biko ngeni ka unu na-emekwana n'ụbọchị nke taa anyị fụrụ aga ndị mmadụ ji gbakọọ n'ebe a taa anyị na-eme bụ izu arụ ka a nọ taa gbakọ na-eme bụ onye a niile ndị mmadụ gbakọ taa anyị nọ na-eme ụka anyị na-eme izu arụ 1 onye na-anwa ya aka omenala ndị arụ. So maazị aga ọ dị ụbọchị taa anyị nụrụ na ọ na-awụ emewe izu arụ aga n'ala ego Ibom ga-mee omenala ala oge Ibom ebe a na-anọje ekpu eze arụ okpu ọ n'eziokwu maazị? Ijeọma Musulu omenala arụ ndị ichie bụ onye nọ 17 nọmba kpuoro eze arụ okpu mgbe o kpuoro okpu ayo 17 nọmba nza ekpuoro eze arụ okpu onye nke kpuo okpu a bụ ise nọmba of 17 nọmba. oke ọ dị mbụ ọ na ebe ọhụ ekpughe eze arụ okpu anụ eze Dr. Kanu Kanu dị 17 in number ikpughe okpu na Aruchukwu Kingdom. Ndewo maazị mgbe na-adịghị anya anyị ma laghachitekwa onwe nke gbanwere anyị anya ya bịa chụta gị maazị. Ndewo maazị. ojiji nke ya ọfọ na-agọrụwo na ndụmọdụ na-enye ndị nọ n'ụzọ ma ụmụ m mụrụ n'ute ute ma nke m mụrụ ma nke nne anyị mụrụ ma ndị ozo ụlọ onye ndị bụkọtawo onye ọbụla nwere ndidi ọ ga-enweta ihe ọma kama ụfọ na-agọrụwo deta ihe ọjọọ agaghị abụ ebe ọbụla wo nọ kama ihe ọjọọ ga-abụ ihe ọjọọ afọ ihe ọjọọ ahụ ọfọ na-agọrụwo na-enyewo ndụmọdụ na ọ ga-adịrịwo mma na ifudịrịwo mma n'azị agụrụta ụlọ ya ọba akụ ịkpata akụ na oruteghị ụlọ orutebeghị onye na-ekwuruwo ọ ga-adịrịwo ma anyị ndị aka gbanya gbagharịba ya lọta ụlọ ọdụmọdụ ka anyị na-enwezi ugbu a. Maazị ọdọ dịka ibe ya wụ dịka onye mere ka ihe onyonyo anwa na-aga mba niile dị iche iche wụ obodo Afrịka niile bụ onye nke a na-akpọ Adamazi TV. Maazị mana ajụghị ewere ozi ekele iwere ihe Adamazi TV wee na-eme ka ihe onyonyo anwa na-aga ka a na-ahụ ihe niile na-eme n'ala Igbo. Ịbịa n'elu nwa m ọ ga-adịrị gị na mma dịrị gị mma n'ivu dịrị gị ma ebe ọbụla i butere nkụ ị ga-eburu ụlọ anwụ a ga-ata gị na ya anwụnta na-efegharị ọfụgọ gafee obi dị m ụtọ na Nwaada TV ọ dị m ụtọ ọtụtụ ihe nna afụ nke m afụ mgbe nna m nọ nna afụ ugbo obi na-atọ nka shuga so ngwakwado ebe omekwuru nna m na ihe efu m afụ na ya na nke a bara uru karịa nke na ndị fụrụ mgbe m na-eji ọkpa ga na-ere uru so m na-ekele ya ukwu ọkwa wetakwu ihe ọdọ ka akwa nke a n'ifu nke mmụọ ga-adịkwa m obi ụtọ ma nke a ife ọbụla obi iri ka ọ ga-adị ya na mma dịrị ya n'ifu dịrị ya n'azị n'ihi na ihe m hụrụ nna m afụghị ya adị ihe m hụrụ ugbu ebe ihe na-eme obi mmadụ ụtọ enwere ka aga ndị ekwu okwu o ruola n'ibe niile dị iche iche ọchị prince onye dị onye ọnụ maka onye a Dr. Meka Abra na ọ mara ya ọ bụrụ m nwa n'eziokwu dịka onye nwaanyị kwagide ndị ichie arụ kwagide ibe ọbụla obi ya ka ọ ga-adịrị ya na mma aga ha niile ha na-eme ọ ga-adịrịwo na mma. Ndewo Maazị. Dear viewers, this is the custom and tradition of Aruchukwu Kingdom as it is. This place called Ibom Ndị Ike Ibomobrutu Ndị Ike Aruchukwu local government. Thank you. When you are watching, please try to share. Please. Thank you. Thank you. Thank you. Thank you. And thank you. Ọ dị nzagbo onye ọbụla so mebi ya ga-eme ya afọ ghara afọ ọ bụ maazị efe arụ anyị na-eme afọ ọbụla anyị eme izu afọ ọbụla anyị na-eme afọ ghara afọ omenala arụ agọdị maazị
ọkụkọ a na-agbasịgasịga ka ọ na-agbasi ndị iro na-agbagbu ndị ọjọọ. Okay, we are live in direct at Ibom. Ndị ike Ibom. Nlezianya. Ego contract of Loti na for 1 year. God. Contract mana abịara gị ma na ndị enyi ga na-akpọ gị. Isi na anyị bụ nwa bụ gọọmenti ọ na-akwụkwọ ụgwọ ojii. Ndị biznes ọhụrụ metara ka ọ na-emu. Mkpana nwaanyị nso. Lesson of money, okay. So ebe anyị nọ na-awụ na ụlọ nta ndị ike ndị Okoro Uvere na Igbo village mụ na ndị ike compound. So ihe a na-eme today wụ izu arụ ime observe the custom and tradition of Aruchukwu Kingdom. Onye a na-eme today ọ na-ahụ na a na-eme na arụ niile like before on days agwụ na ọkpara agwụ bụ ụzọ mee. So nke a na-eme ugbu nke arụ general ndị na-eme izu taa. Ihe ọ na-ahụ a na-eme ebe a tudo nle anya ga ndị niile na-ebe a ọ ndị kwere n'eziokwu, ndị na-adị asọpọtụ ihe ọjọọ, ndị na-adị asọpọtụ ihe ọjọọ. So biko ebe ọnwụ na ị nọ bụrụ nwa Igbo, bụrụ nwa Aruchukwu Kingdom, bụrụ nwa arụ oke Igbo na-ahụ ihe onyonyo anwa fight ya lọtawa ụlọ, try come back home ka ndị nwe gị mara gị, ka ị mara ụmụnne gị, ka ụmụnne gị mara gị. Ọnya anyị na-eme today. So biko dịka maazị a unu na-ahụ n'ebe a taa, maazị anyị ga-ajụtụ ya ajụjụ. Maazị ya ga-ajụga ajụga kọwatụrụ anyị onye ewo, kọwatụrụ anyị ihe ị na-eme n'ụbọchị nketa, maka anyị bụrụ m ihe egbumegbu igburu ndị ewosa. Biko maazị ị ga-akọwatụrụ anyị aha gị sa. Ndewone Aruka Igbo mmama Aruka Igbo mmama rienu nwanụ tanụ. Ihe anyị nọ taa bụ izu arụ. Izu arụ anyị nọ taa bụ afọ onu eke na abụọ. Anyị dere na afọ ochie ọrịa bata n'etiti na abụọ ya. Onye nwe ji idu erute n'izu oyi ha ọmadara anyị niile. Onye ọdịrị edere na ibu ụmụ nwaanyị nọ ụmụ nwoke. And ọfọ anyị nọ taa bụ ọfọ ndụ nwoke na ndụ nwaanyị. Akụnụba mmadụ ka onye nwere ka o nwere nke ya. Akụnụba anyị nọ n'ibe a bụ eburu onye ọrụ bekee ka inwe promoshọn. Ịrụ ọrụ gị ọfụma ka gọọmenti reta gị ọfụma. Ị nọtakwa n'ụlọ gị enyere aka chịkọta ndị nọ n'ụlọ nke ọma. Oke Igbo mmama ọdọ ya onye na-ekwu okwu a bụ Chief Prince Dr. Omenka Afuranya.
Gọọmenti chọkwa ma ga-enweta akara aka m n'ebe ahụ as National Trader of Nigeria, the state, vice chairman of Umuahia North, at the state. Anyị jidere ọnọdụ ya ọ hanyere m ya n'ugwu ha m na-arụkwanụ ya ọ dịwa ụtọ na-agazikwa n'ugbo dịka ọnụ m si na-ere mere nji n'ọrute taa na-ekpekwa na-ekpere na mụnwa na onwe m na-ekpere taa nke ọ bụla metere ga-abụ n'isi m nke onye metekwara abụ n'isi nke na-ekpetikwa n'ike si na ndụ nwoke ndụ nwaanyị na mmiri akpa na azụ anwụrụ ụtara nwee isi n'ọdụ onye ibere bekee ma n'etiti anyị ndị anọ n'ebe obi anyị dị ụcha mgbe ọbụla anyị na-afụkọta onwe anyị fụrụ onwe anyị n'anya onye si gbosi ibe ebe eji ya onye ebe emere ọfọ jide ire ọ bụ nke agadi bụ akpụcha aka chọọchị asaghara chọọchị asị m na ọ dịghị mma kama m na-ekpe nke nna m kpere nna anyị kpere ihe m nọ taa a mụrụ 1947 March Kano ọkpaliwo ihe onine webi ariye ụlọ nkwọ ọkpaliwo kere kokoro nkwọ onine welile diketa nnata ọdụsị ndị wezi ya ọwọ haus ya nọ ebe bere ugobere nke si n'ibe bụ ọsọ ibe ọrụ ebere ga-ebeji onwe ya onye anyị nọ bụ Igbo ihe ọma onye na-azụ azụ ya onye bụ na-ara anyị ụnụ kpọpụta ego eji eli iwu ndị a nwụrụ anwụ anyị magakwa ebe ọ dị onye amaghị ebe dowe anyị ndụ ka anyị toruo enwu bụghị ọnwụ gbabiri Ikeji eruone aga ọ na-egbu egwu na-atụpụ isi okenye na arụmara n'isi ọsọ nara ada n'ebe ọrụ gidi a ga-agbakwarụ na agọ na Ikeji ndị nọ n'ebe ahụ obi sigbu ike nna gọziwo na-esuru wee egbe tin onye hapụkwanụ di ya ndị ji egbuo n'ọnụ ịchọ ibu nwoke ahụ ndị ji arụ anye mma nye ndị ọdọ manụrụ nwaanyị ọdọ mụ nwe bụ nwoke mmemere uzi nwaanyị ọtụkwa na m ndị anaba m ndị che ga-abụ onye ọhụ biko ọ na-ahapụkwa chọghị hapụ nwoke ndụ biko ndị chi unu bidokwa gị debere ibe onye sọ ma a ga-eji eme ọbụrụ nke ịgba ọta ejegharịwa egbu onye ahụ achịrị mbụ nwaanyịzi ikpe na ọtọwo eso ọ nọ na aga nwaanyịzi ikpe kama ọ ga-adaba n'ebe anyị nọ biko ndị iche wee sie one by one onye hapụ ndị esi ụtọ ọdọ dị ya mkpa biko ndị iche tigbuo onye ọhụ onye ndị iche kọrọ ka m na-akọ onye sọ abụghị agba biko ntụ ji ya wede fụrụ ajịrị obodo o ruole eji ga megide okoro nkwọ ọ ka ndị ichie werele ya apịa Yeah, we are live in direct. Yes, ọ na-ahụ na ka esi gbuo ọkụkọ a. Agụ ọkụkọ a na-agbasịkasịka wa agụ ọ na-agbaisi ndị iro na-agbaisi ndị ọjọọ. Right now, dear viewers, we are at Isimpo village to check what they are doing today based on the custom and the mind of the custom and tradition of Arochukwu Kingdom. They call Izu Arochukwu Kingdom General. So we are at Isimpo. When looking at them, you can see they want to observe the custom and tradition of Arochukwu Kingdom today.
onwekwa ike agaghị na-akpapụtara ya ka ọ na-akpapụtakwara anyị ndị agaghị na-egbukwere ya ka ọ na-arụpụtara anyị ihe anyị na-eri na eke orie ma akọmakọ oriri a na-aga ịkọ na ezinụlọ anyị niile ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba akpata ego ụlọ onye bụ isi ekpere anyị taa bụ izu ahụ onye mere anyị ji chọọ ka anyị kpaghị anyị oge anyị ihe ọzọ. Biko Igbo ndị ọma na-ege ntị, ebe anyị nọ kịta bụ na Aniogo isi mkpo ụmụ na mmadụ na ụjọ mụta nwa ọsị nwa ya karịa ya dịka otu omenala Igbo si wee dịrị ya. Ihe awụ Aniogo isi mkpo, ihe awụ Aniogo isi mkpo. So ihe a na-eme today nle anya erughị na ya akụ echenji na ya nwee echenji na ya nwee ote echenjiri ya nwee today ihe ọbụla emere ya n'ebe a taa waga ọ gaza na-emepere ndị isi mkpo ụzọ na ndị kwere n'ezi okwu, ndị kwere n'ihe ọma, ndị kwere na omenala Igbo nke bekee na-akpọ custom and tradition. So biko ọnya na-eme ebe a kịta. Thank you. Eziokwu mma Zobas mma ezika mma biko nwata ka na-ata ọ na-asị mere ndị onye ọ dị n'aka si mme onye mere m ji na-eme Aniogo ihe awụ ụmụ gị dịka anyị na-akpa gị ndị taa anyị na-ekpekwa na-asị na ịma rọpụtakwara anyị na-eke ma orie ma afọ ma nkwọ. Ihe awụ nke mbụ ya anyị rụrụ n'ụlọ ka anyị gbochie ndị Igbo na-anyụga mmiri n'isi. Anyị na-ekpekwa na-asị na agaghị zara ụrọ ụlọ anyị niile, ma ndị bi n'ụlọ ma ndị bi na mba ma na-arụkwa ụlọ. Na-ekpekwa na-asị na agaghị nyere gị ihe dị ndụ taa, ihe dị ndụ ma anọkwa n'ezinụlọ anyị nọgide ọbọ. Onye mere anyị ji sị ọ ma dịrị onye ukwu mma dịrị onye nta mma na dịka anyị nyere gị nke a ịrọpụtara anyị n'afọ ọdọ anyị ma eme karịa. Dawa ko garam. Ma rọpụtara anyị na-eke, rọpụtara anyị n'ori, rọpụtara anyị n'afọ, rọpụtara anyị n'afọ. Ihe anyị na-atụpụwa anụ ọkụkọ ọ bụkwa n'oge ozu mmadụ. Gbasakasịra gbagbuo ndị iro. Onye mere isi afọ ọdọ nwere karịa. Dịka anyị nyere nwoke anyị ndị merikwa nke anyị
Kano kpani wo yon ni wo bia rie. Koro nko kpani wo kire ko koro nko. Ani ne wo ni ne dikata. Na to se on de wezia. Ebuku ya one house. Ya no be bere go bere. Nkasi ni be go wo so ibo me bere ge beju owu. Baba wo. Ibo. Danya I'll communicate with you the new date. I'm telling you also. Onye hapụkwa ndị agawa mukodo. Ndị gboo n'oge ịchụ ibu nwoke ahụ ndị ji abụọ ego ya ngwa ya onye mmanye ndị ọdọ. Ya kwuo mmanụ nwaanyị ọdọ. Mụ bụ nwoke mmemere uzi. Nwaanyị ma na ọlụ ọsịkwa na ndị a na-abụ ndị iche ga-abụ onye ọhụ biko ọ na-ahapụkwa chọghị hapụ nwoke ndụ biko ndị iche unu bido ekwa gede were ibe onye sọ mara gba ọrịa bụrụ onwe ọ ga-eji mma ọ bụ nke ịgba ọtọ ejegharịwa echi ime ọdọ egbuo onye ahụ achịrị mbọ nwaanyị ikpe n'ọtọwọ eto nọ na aga nwaanyị ikpe ọ gwa obodo kama ọ ga-adaga ọdị ebe anyị nọ biko ndị iche wee sie mba ịwa onye abụ dị etu ụtọ nọ dị ya mkpa biko ndị iche tigbuo onye ahụ onye ndị iche gọrọ ka m na-akọ mmụọ n'ọnụ onye ha anyị nọ onye sọ abụghị agba biko ntị ji ewere fụrụ adị ugbo gamagide okoro nkwọ taa wee ohu abalị na 7 n'ime ọnwa isii na afọ taa ka arụ mere izu eze agwụ mere na abalị 19 agịdị taa wee izu nye akwọ na ndị iche nyewo nri asị ihe ọma mee anyị were ekene Chineke n'ogologo ndụ na arụ isi ike na ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị ihe akụ na ihe nwe onye mara nsị mara aja ya gbuo anyị taa asị m aka ntị ya baa ya ọnụ gbam ya ga ọdịma iji arụ biko ya gbata ọsọ biko agaghị anyị na-agba egbe a taa ka anyị na-agbagbu ndị iro ndị si n'ala arụ a na-adị ji ndị si n'ihe ọma mmadụ ihe onye nwe ka ya akụ agaghị ha si n'udo aga adị n'ala arụ na o meji ọgba aghara na-ekewa ala arụ aga akala arụ ma ekewa aja ala arụ agaghị agbara egbe taa ka anyị gbagbusiri nwo niile ihe m na-agọta bụ izu arụ bụ ihe ọma niile na-emere nwoke emere nwaanyị ga-emezuru anyị niile nke ga-eri anyị abịakwa aja ala arụ gbata ọsọ Chineke kere igwe ka ụwa nụrụ olu anyị aga kwuru ka ọ ga-eme n'aha Chukwu okike abịa nna m mụrụ m ebe a bụ Ogbutu Egesi Okoro onye evuru aga bụ nna m Patrick ọ ya mụrụ onye dịka m. So dear viewers, we are at Ogechukwu Patrick. Mazi Ogechukwu Patrick Egesi. Yes. We are at his place now. Mazi Ogechukwu Patrick Egesi have observed the custom of traditional of Aruchukwu Kingdom called Izuaro.
omene emereme izu ya taa gbapụrụ ndị ichie ndị nna ya mkpọ n'ala kwubie okwu na mkpọ n'ala ọ gbara today so that na aga ọnwụ na ha na-emebi anyị arụ mee gịnị mebie ewo na onye ọnwụ na-asị na isi nwa arụ na-ada ya ada ga-eji nke ya ajụ Maazị Egesi Maazị Ogechukwu Patrick Egesi bụ onye anyị na-ebi ya na biko Maazị Ogechukwu Patrick Egesi anyị ga-ajụtụ gị mkpụrụ ajụjụ one na one ma ịkọwatụrụ anyị ga-eji ọnụ gị kọwatụrụ anyị aha gị kọwatụrụ anyị isi emereme imere n'ụbọchị nke taa. Ndewo Maazị. Ndewo nwanne m, aha m bụ Maazị Ogechukwu Patrick Egesi, the chief priest of Ugwudike Asaga worldwide, aka onye ọma gbuo agụ a na-ekiri agụ a na-ekiri onye gburu ya. Ọ bụ ntu afa m bụ ụwa. Ihe a na-ekwu taa bụ izu arụ. Ọ taa ka ndị nna anyị wo dowere anyị na-eji anyị na ndị iche ji akparị anyị akọrọ owo mkpa anyị ha nwa mekwara anyị ka anyị si wee rie ọwụ. O nwere ihe na-agba agụ onwenu na arụ taa ka anyị na-akparị ya ndị iche. O nwere aga ihe adịghị mma taa ka anyị na-akparị ya ndị iche. Ọ emepụ nke anyị aba emume Ikeji. Ọ ebe emeghị nke a Ikeji enweghị isi n'ọfịa arụ so enyere m ndị nna m wo nri nna m wo onye nna ya nọ ndụ a na-eme izu maka na ama m onye ọma wara ọjị ị ga-awara nna gị wara nna gị wo chụọ aja chụgbuo tọya ụka m mere taa na obi m. Ekenekwara m Chineke ka ha gbakwa anyị ndụ ka anyị rụkwa afọ ọdọ ụmụ arụ ebe ọbụla wo nọ ka ihe ọma dị n'ụwa mere wo ndị echetaghị ndị merenụ ndị aka apụtaghị afọ ọdọ ma pụtara wo anya anyị gọrọ n'ọfọ ndị sikwa mebi ala arụ ga-emebikwa wo ma mụ nwa na-ekwu ya taa nsorokwana ihe ga-emebi ala arụ ya mebie m. Nnọrọkwa ka ala arụ dị mma ihe ọma ga-emere ala arụ ya mee gịnị ya mere m ọnya ji mee izu taa. Ụmụnne m ndewo. Biko Maazị Ogechukwu Patrick Egesi biko ịkọwanara anyị isi emereme imere n'ụbọchị nke taa. Biko Maazị Ogechukwu Patrick Egesi ewetu okwu ndụmọdụ iwere ị ga-enyetụ ụmụ Igbo niile ụmụachukwu kendọm niile na mba niile dị iche iche. Nwanne m ndụmọdụ m na-enyewo a na-etoru nna nta etoru nwa arụ ọbụla toruru ime izu ha jisi ike na-eme na ọ bara uru. Ọ dị mma na ndụ maka na na-ahapụ ji isi agwa ọrụ otele ajụ na ogbugbu na-ebuje osuso esore na onye ọbụla nwere nke ọma iji alọta ala arụ ya were bịa itikwara aka na nke ọjọọ na ala arụ wepụ ya aka na-enweghị ebe ejighị afụfụ aṅa isi. Ndụmọdụ m na-enye onye ukwu onye nta bụ ka anyị were obi nwanne biri ka ihe ọma dị n'ụwa ya mere anyị. Onye fụrụ ihe ọma mere nwanne ya, onye fụrụ ihe nwanne nye ya hapụrụ ya na onweghị ihe ejighị afụfụ anya isi. Ejikwa n'oge Muslim ebi na arụ wee peaceful land from our forefathers. Arụ wee ebe udo, arụ wee ebe a na-achọ ọganiru, ebe ọbụla a na-achọ ịmata ihe bụ bịa na arụ oke Igbo ọ wee ebe ọ na-eme. So ndụmọdụ na-enye onye ukwu enye onye nta bụ onye nyekwuwa aka ya ọtọ. Sọpụrụ Chineke, sọpụrụ aja na arụ, sọpụrụ mmadụ nke ụwa maka na anyị niile bụ mmụọ. Onye m na-ekwu ụmụnne m ndewo. Mman Adamazi Mman Adamazi television Mman Bronze onye Okonkwo. Okigbo Mman Igbo Mman Bekee mbụ Mman Israel Highness Eze Ebumisi Maazị Kanụaka Israel Highness o menyere anyị ọjị. Okigbo Mman Adamazi TV ilekwa ọjị aka anyị dị ya.
gị nwa ọbasi nke nọ n'eluigwe ọka ume Chineke ndị arụ Chineke ụmụ ụwa niile taa ụtụtụ ọma ndị ada na Maazị telivishọn nwedịkwa mgbe abịa n'ebe a obere jụta ihe akwana gaza eme Chineke menye anyị amamihe nyekwa ụmụ arụ amamihe bụ ọnụ ndụ akụlaka onye afọ na ama afọ ya aka We are Adamazi TV. We are at Eze Ibomisi Palace. His Highness Eze Dr. Kanu Kanu. We are here to get one or two words from Eze Dr. Kanu Kanu. Okay. I want the Adamazi TV. I know na Palace Eze Dr. Kanu Kanu. Ka ibi ajutatu ya mkpụrụ okwu ononone. Eze Dr. Kanu Kanu wo Eze Ibomisi General. Abịara ka ajụtatụ ya mkpụrụ okwu ononone winye gbasatara okwu ndị Igbo na okwu ndị arụ. Ọ maka izu arụ emere ka esi ka abịa ajụtatụ ya mkpụrụ ajụjụ ononone mkpụrụ okwu ononone ka ọ kọwatụrụ Igbo ndị ọma na-ege ntị dịka ndị gele ihe onyonyo anwa ka wo ghọta aga arụza eme izu ma otu izu arụsi wee dịrị. Onyeze nna ụtụtụ onyeze awụ ndị Adamazi TV biko na mbido anyị ga-amatatụ ndị a gbara gị okirikiri anyị ga-amatatụ ava ha na amatagba avawo anyị abịazie n'ebe gị onwe nọ. Maazị Nnawo Maazị biko ya anyị abụọ na ị ga-akọwatụrụ anyị ava gị kọwara anyị onye ewu kwuoro anyị aga Palace aza gbasata gị. Ndewo ndewo ịbịala nke ọma nọ ana ma na matara nke ọma aga ava m za Azik Kanu Okereke mbụkwanụ eze ndachi awo ndị ka m na-elekọta anya bụ kọmpanị ndachi a na-akpọbụ ezukwu etieke mụọ n'ime agaza m izu a emere nke ọma. Eze Ibomisi bụkwanụ nnamata ndị mmadụ nke ọma agaza m izu a anyị enweghị nsogbu mgbe ọ na-ere nsogbu adịghị ya mgbe ọ na-eme ọ bụla ya eme si werere emegwesi were na-echerikwa mgbe ikeji arụ ma dị aga aza mmekwa nke izu a ka mmekwa nke ikeji ọ gakwasị were mma niile anamatakwa aga nne m abịa n'igwe agaza mee izu a agwaga nne m abịa n'igwe gba mmekwa ikeji arụ. Ndewo Maazị Gbanyana biko maazị anyị ga-amatatụ aha gị ma amatatụ mpaghara ebe ịza na-arụ. Ndewo nwanne m ọ madịrị gị na mma. Ava m wụ Maazị Okoronkwo Nwosu akwụkwana m nwa Ibom na-represent eze ndị Okoruvere na Ibom a na-ekwukwanụ ndị ike kọmpan ihe jikwara mara m n'ọbịa arụ a anyị nọwo Maazị Efaro. Ndewo nwanne m. Ndewo Maazị Efaro. Ndewo biko nwanne mmadụ biko
anyị sị ka anyị jụtatụ n'oge aha gị ma maratụ mpaghara ebe ịza na-arụ. Ndewo. Ndewo nwanne m nwoke. Ava m wụ Ọkpani Nnate Kalụ n'Ibom. Maazị Ọkpani Nnate Kalụ, iwe onye Ibom, kedụ mpaghara ịza n'Ibom? Aza m na ndị ike Kọmpandoko Ruvere n'Ibom. Nsogbu adịghị. Ndewonu. Ndewonu. So we are back to His Highness Eze Dr. Kanuwa Kanu. Maazị nnawa ụtụtụ. Maazị biko, ị ga-akọwatụrụ anyị ava gị ma ị gwata anyị opoto ebe ị nọrubere na ọvịa arụ. Ndewo sir. Ava m bụ His Royal Highness Eze Dr. Kanuwa Kanu, Eze Ibom Isii, the 17th on the throne. Anọna m 29 years n'ocheze taa. Ocheeze arọ bụ hereditary, anyị asụrụ na bekee. O nwere Igbo pụrụ anaghị ebugharị. Ụmụ Ibom Isii ma anaghị ebugharị. Igbo etiti ma anaghị ebugharị. Ụmụ arọ ma na Ocheeze Ibom Isii nke a anaghị ebugharị nza arụpụrụ. Nnọkwa mata 98% ụmụ Ibom Isii ka na-asọpọtụ m n'Ocheeze taa. Nsogbu adịghị. Ndewo onye eze ịkọwanara anyị agaeze nọrọ n'Ocheeze anwa ma gwakwa anyị onye wu. So anyị bụ ndị Adamazi TV. Anyị bịara ka anyị jụtatụ gị mkpụrụ ajụjụ one na one onye gbasatara African culture onye anyị na-eme. Anyị nwa na-agbasa mba ụwa ozi ọma ihe na-eme na ala Igbo niile ebe ọwụ na Afrịka niile sonyere isi. Anyị nwa ndị Adamazi TV bụ ndị na-agbasa ozi ọma anwa. So maazị biko na-atụfughị m mgbe anyị sị ka anyị jụtatụ gị n'ozi ihe ajụjụ anyị bịara ịjụtatụ gị. Nke mbụ ya wụ ihe gbasara izu arụ. Ka ị kọwatụrụ anyị ihe wụ izu arụ ma emereme a na-emeje n'izu arụ na-aga izu arụ zadịrị. Ndewo maazị. Izu arụ o bidoro na aja ọnwa atọ. Aja ọnwa atọ bụ isi oke ọfịa a na-achụ aja ya. Achụgba aja oke ọfịa, eyi ọkụ n'ubi, eyi ọkụ ochu ata abịakọwa ndị n'ala. A na-abịa n'izu a ndị otu anyị na-awogbo oke ndị otu na-ebu ụzọ eme izu. O na-ebu ụzọ akọ ndị n'ala. O wee sutuo owu abalị na asatọ, which is 28 days. Ga ndị eze agwụ wee mee izu nke wo. Ndị eze agwụ mepụ izu. Abalị na asatọ eze agwụ mere izu. Orutu na arụ niile ime izu. Izu arụ itinye n'ala. Etinye n'ala ruo n'ọnwa isii. Aga gọọvọ isi na ihe ipu isi wana gọọvọ n'ala. Mene ji that's n'ebege n'ikwe yam ka o topụta because ji bụ nna akụmakụ. Agọju ha n'ala ji ọhụ
o eme nke ọma o mee nke ọma a na Septemba n'ọnwa toonu n'afọ ka arụ meji were ya mee ike ji gọzie obodo ji ọha na-agọzi agọzi a na-agọzi erugwu akụma ọbịa ji ọha ahịa na arụ na-eji etinwe ekpe bifo ike eji ebido a na izi na ihe emeziri emezi. Ndewo maazị, ndewo ịkọwanara anyị aga emereme izu arụza dịrị kọwakwara anyị na-emepụ izu arụ akọnye ji na ala then akọnye ji na ala akọ ịgba ji na ala abịa mee izu arụ wụ ngọjụ ala ji ọha ewere ike mee ọfụma bata n'ọnwa ikeji arụ ga-eji ya eri ji nsogbu dịka ịkọwagbara anyị ihe wụ izu arụ maazị ajụjụ ọda anyị chọrọ ịjụtatụ gị wụ ketu benefit ihe nrite ụmụ arụ oke Igbo ụmụ Afrịka ndị nna mba niile dị iche iche ma ndị nọ n'ala arụ oke Igbo ke ihe nrite ha na-eritetu na izu arụ? ihe a na-erite na ya wụ nke mbụ agụ n'ọfọ ọbasi nke dị n'elu gwe onye na-eyi aka ji ọha eme nke ọma. Ji ọhụ bụ ihe eji eme ike ji. Ji ọhụ bụ ihe a na-eji edo nwa mgbede, edo nwata nwa agbọghọ mgbede. Uru ọ bara bụ ndị mee nke ọfụma das mee ruo eru agụ ama agụ ndị mmadụ. Ndewo. oke onye eze ihe kọwara anyị bụ na uru ụmụ arụ oke Igbo na-erite n'izu arụ that na ji ọha akọnyere n'ala mee ọfụma na nwa arụ oke Igbo ọnwụ na-alọtara emereme ike ji ga-eso eri ji ọhụ mere ọfụma. So maazị biko ajụjụ ọdọ anyị chọrọ ịjụ gị biko ketu okwu advice ma okwu ndụmọdụ iwere ihe ụmụ arụ oke Igbo ndị niile na mba niile dị iche iche ndị na-ele ihe onyonyo anwa ma advice ị ga-enyewo nke bekee na-akpọ nke Igbo na-akpọ ndụmọdụ ị ga-enyewo ọwụ naanị ndị arụ ihe niile wu ndị Igbo ma ndị bekee nọgba na mba ọdọ wu ndị ga-ele ihe onyonyo anwa ketu okwu ndụmọdụ iwere inyetuwo ndị maazị? ihe nọdụ bụ na-enyewo bụ ụmụ arụ anyị ọ bụ na ụmụ arụ ihe a na-akọ n'ala ejighị egwu egwuregwu. Mgbe ịkọ ọrụ ubi ruru ha yi aka mee ya ka ndị ruo ebe ọ dị ukwuu. Onwe ihe a na-eko export aga na-emekwa ya ma export aga na-ebu aga ibe mba dum dị iche iche. Aya bụ oke nri. So woma dịsi ike na-enyere ndị nọ n'ụlọ aka ka anyị dum na-agazi agazi. Ndewo. Ketu ozi ekene iwere ihe Adamazi TV and ụmụ arụ niile n'ọgbana mba niile dị iche iche. Ndewo maazị. Nke mbụ bụ Adamazi Television wo na-agbada ebe ọ dị ukwuu. Ọ bụ naanị arụ a na-akpọ n'obodo ndị ọdụ na-agbada na-ezisa ozi a. Chineke ma nọnyerewo n'ụzọ niile. Ile anya on 27th June bụ izu arụ. Ezi Igbo bụ isii ọ gara ebe a na-ekwu Adiogo Ibom akwa na ebe na Adiogo ebe nke a na-ekpu eze arụ okpu.
eze arụ nwụọ erigbazi eze ebe nke a na-ega kpuo ya okpu anyị gojukwara dị ogo and agwana ka anyị na-eji eme declare is open ndị ụmụ arụ na-abịa iwatch ya the video 27th ọ ga-esi aga za gọvọ that's why aga mọvarị n'ebe a ndụ ga-adịrị anyị dịrị ụmụ arụ dụrụ ndị Ada telivishọn ndewo. Anyị hụrụ na ị nọgitere onye eze nso mgbe anyị na-ajụ ya ajụjụ so anyị asị ka ajụtatụ gị ihe ndị a niile onye eze kọwara anyị ugbu a dịka omenala arụ omenala Igbo biko anyị asị ajụtatụ gị onye a niile eze kọwara anyị agazi eme anyị ọ kọwara anyị omenala okwu omenala Igbo ka ọ kọwara anyị ndewo. ihe a eze kwuru na eze Ebumisi kwuru aga nke azi eme nzọ ụwa agagwa nọ 17 in number na tola since ọ dịbe nke ọ papara papụ aga ka ọ na-eme nza ndewo ndewo. Okay, maazị Efe Arụ biko ịhụnanụ ihe eze kwuru biko anyị asị ka jụtatụ gị izu eze agwụ mere na izu Arụ General mere agaza mee ya ọkwa agaza eme ya mbụ. Adamazi TV nne-ekelenu ebe ọ dị ukwuu nza arụpụrụ tiruo gbuo tile nza eze Dr. Kanu Kanu eze Ibomisi of Aruchukwu Kingdom agaghị eme izu arụ from palace anyị agato ala ogo eme omenala emegbu omenala onye ọbụla agato is different nyamavia ya ga-mee omenala izu arụ agaghị eme emeziri emezi ana ozire n'igwe emeziri emezi agọzade. Okay, maazị Efe Arụ ịkpọrọ ịnyamavia ịma na some viewers na-ele ihe onyonyo anwa ụfọdụ wawụghị ndị Igbo and ụfọdụ amaghị ihe wụ ịnyamavia ị nwere ike igbuwa tụrụ anyị the meaning of ịnyamavia n'okwu bekee? ịnyamavia wụ ibe the different compass na-anọ apụọ their liberations kpọọ the gods of the community oyo ịnyamavia ebe a na-awụ the liberation akpọ the different gods ndị ochie nna anyị the ancestors ebe nke anyị na-consult ha anyị awụọ liberations imezi omenala na emela izu anyị meziri emezi ebe ọ dị ukwuu from ala ogo onye ọbụla gawa ewu liberation for different compounds anyị meziri emezi ebe ọ dị ukwuu. Okay, dear viewers, you people have heard that in Igbo language we call it Inyamavia. Then in English language, we call it where our ancestors anchor. That's where they will go and pour the revelation. Okay, thank you. Thank you. Let's ask this our elder brother one or two questions. Biko mazi ndewo. Mazi biko I chọrọ ịjụtatụ gị ihe ndị a ụmụnne anyị ma nke onye eze Ibomisi kwuru ihe a niile wo kwuru agọ nke ọdịnala arụ. Ndewo nwanne m mụ ava m wụkwa ọkpani nnata ka alụ nye niile eze mere agọ nke ọ dị after eze gọchara ọfọ ya anyị ga-egacha ịnyamavia niile aga nwa na-eme na gbogbogbo aga nna m maazị ọkpani kalụ ji kwuo ya agọ ọkwa ka ọ dị because mụnwa nọ na nye omenala ana m aga chọọchị onwe ihe gbasara nwe chọọchị onye omenala ka nwụ onweghị ihe ga-ada n'arụ na omenala ka nwụ nye eze mere ezigbo ya ka o mere udo ga-echi akwa. Ndewo ndewo my brother ịgbanya na the viewers anyị emecha na ihe niile anyị kwesịrị ime n'ụbọchị nke taa anyị na-asị ọ ga-adịrị anyị niile na mma dịrịkwa Adamazi TV onye mere ka ihe onyonyo anwa na-aga viral na-aga mba niile dị iche iche ihe anyị na-ekwu okwu ya wụ okwu ihe gbasara omenala Igbo. We are talking about Aruchukwu culture and tradition. Onye gbasara omenala Igbo ka anyị na-ekwu anyị na-asị biko when you watch this video try to subscribe and share. Thank you.
ga-alịrị ndị ọma na-agalị arụ ka Igbo bụ ndị ọma